Adamazi. Ke ihe ọgwụ mgbe ọ na mmadụ na-akpọ gị na-eme ka onye ara. Onye ka iji agwa ahụ ọga? Biko asị ka mami na-echu ibi. Biko chalụ ka m buti ihe. Chalụkwa. Ị na-echu ka ihe echu? Chalụ. Mee ngwa. Mgbe ọnwụ na nnọọ ị na-eti mkpu. Ọkpa ndị azụ onye enu na-ekwu maka Ikeji onye anyị na-ekwu Ikeji aha ga-adụ kpọkpọ ọ ji adụ kpọkpọ nne na-akwadokwa mana m akwadozighị ọwụrụ gị Ikeji a unu m nwe n'elu ọnwa Ikeji a ada ezi mgbe ihe isi gị mebeghị isi gị ihe na-echezi nne nkwado ime isi eje m ọka ibe ọmụbeghị mana nkwado ime isi eje m ọka chịrachịrị sị na ọ ya eme gị isi gị oke ma na anya ya bụ eme tọkọtọ n'ọnọgwụ ọtọkọtọ so papa kedu ihe iji maka ya wee agụnne ome ka nna ya njikọ obu na-asụ nwaanyị gafekwe onye mụrụ ọ bụziri onye na-ana orukwe mgbe ya chọrọ nwaanyị ji ya maka ịchaja agụta maka ya mere mụ na nne gị ji wee tie ya na mgbe gị na-achọrọ igote nwaanyị ga-anụtara gị gịnị ga-ebu ndị iwe ke na nwunye mụtara anyị ụmụ ụlọ ebe ụtọ na ụwa na isi ewu nwa bụ bọbụrụ ije oke South nwa amụrụ amụ na-asị oke bụ oke nwa ọ bụ sọ nwere ọmụbụghị m nwere mụ na nna gị ahazienara gị ezigbo nwaanyị Ngozi ị ga-anụ onye ma ahazi ofe ọha na ofe onugbu na-edokwe gị anya na South anyị nọ nwa m ọ bụkwa sọ ofe ọha na ofe onugbu na nwatakịrị nwere ike ịmara ihe anyị na-ekwu mara omenala Igbo mara anyị na-eme mama biko kwụsị ebe ahụ biko agwụgwọ gị mbụ si gị na o nwere onye mụ na ya na-agwụpụ n'obodo oyibo na South Africa ike mụ na ya na-obetegolo aka ndị onye abụ onye nchọrọ ịnụ ala ekele m ya rinne mama onye na-ekwe ife ya na ị ga-ala ike mama oke chukwu n'ibe mmiri anyị kpere ngị si biko anyị gọrọ nga ihe na aga mana shika chukwu ya bụ na aga esikwa ebe ahụ kote nwaanyị onye ọcha kotetere n'ọbụna ụzọ ọmụ na ama agbakọ m na ya na anyị gọrọ nga agọ iwe gwa m na onwe ka ịnụta onye ọcha ndị gbara ka mere na-ekwuta nwa nwaanyị bụ n'obodo oyibo emere nke gịnị iwere onye ọzọ mmiri na-asọ okechukwu papa ebe si wee dị ya na-agụ na onye nna agwa gị maka ya na-abụrụ onye ọcha nkwa anwụ nkwelu gị ihe agwọ mmadụ ga-adịrị ogologo so na onye na-ekwu maka ya bụrụ onye ọjọọ na-ekwu onye Naijiria onye a bụ ọmalịcha nwa bụ na efu ya mama ị ga-ewe ka nwa gị onye ebe na Naijiria oke nwa m cherekenu ọbọchị na ọ bụghị onye ọcha ọ ga-abụrụ ihe onye Igbo papa onye Naijiria ka ọ bụ Yoruba girl iwu ata m ego n'isi nna anyị onye ofe mmanụ eme oke shiepiratụ papa nke anyị na-ekwu na-akakwa mkpa ị na-agba ya agba mama ka efe mere onye ofe mmanụ ndị ofe mmanụ ka njọ na ụdị anyazị biko anwakwana ma kpọtara anyị onye ofe mmanụ ebe a biko anwakwana anwa
oke na nwanne nnechi na osisi benu mkpimkpi ka nekwa n'elu onye si na abụ onye ọcha na ọ bụ onye yoruba si ụwa na onye ọcha na onye yoruba ka bụ nke okwu n'ihe ka ọ bụ ka awa m ka wetị ka ọ bụ na tarị m onye igbo o ji ekwe m na omume jee anyị were m dịka nna ewere m dịka nwa m ka nna m ome ka nna ya ị gaghị aka nyere ahụ ihe edo ka papa mama ife mere kịta bụ na anụgwu m ife unu kwuru adị m echi ntị and nkwa m na-ekwu unu kịta n'ụwa bụ na nke m batagolo Naijiria wee nọ ebe na m ga-anọ na Naijiria na m ga-akaba arụ nweta ezigbo nwaanyị onye Igbo dị mma m ga-anụ obi alọ m ka okwe nne edinu nwa m ekweghị nna m ekweghị mkpọtụ ya mkpọtalụ gị ya papa igoziere m igozi anyị ome ka nna ya chene m ihe ọzọ gwọrọ ihe ọzọ gwọrọ ebe m ga-ekwu na ihe ọbụla agwọ mmadụ ga-adịrị ogologo iwe nwana m dịka ome ka nna ya ọ m ga-eme mba nwa mgbe ịhụ na ihe na-eme achọghị adịghị n'ere na gị mma iwee mee gị ozugbo ekwe gị nna m papa ibe m chọrọ na bụ ka ị gwara m mama na ka ọ ghara ịbụ mkpọta nwatakịrị anụ ọsọ na ọ ga-abụrịrị onye obodo anụ na ebe ọ bụla ọ si ya bụrụ as far as na onye Igbo ka ọ bụ papa ọ dịghị mma ekwetara m mana oke nwa m onye obodo ebe onwe nke ibu n'obi mama o nwere obodo m bi n'obi mana onye Igbo ka m kwere ụnụ nkwa na m ga-anụzi chekwara buru ije nna ekwukwere mee n'ọka nta onye Igbo mana ama m ekwegbu ya onwe m agaghị m ekwetakwa Okechukwu gbere abọ ji nna m ọ bụ mgbe ịhụkwara onye Igbo ọnụ dịta eme mmara ya mana jụọ na ebe ochi agbarodị nke ọ bụ edere nna m mee ma eje ntụdị nke anyị na-ana nna anyị ka ọkpọtagoro anyị ya n'ụkwụ isi ọ nọ n'afọ esisi isi obodo oyibo bata ị na-achọ ịlụ nwaanyị dị mma ị na-achọ ike dị mma ife abụ gaje nwa ṅụrị oge ike ji abịagono ọsọsọ ahụ kara nke afọ akazikwa nkụ ma emepe ikeji nke ero anyị eze chukwuru na anwụ ka na-eti ikeji ndị ọzọ ọgwụ udu mmiri ka eji mmiri ọ na-ekwe mmadụ ka apụta ụzọ biko mekwe m isi maka ọma mma obiọma ikeji nke afọ a na-awazikwa gị n'afọ ọ na-awakwa m ọ na-awasikwa m ike echi na-eje mme mbọ aka m nku anyị obiọma mmiri mbọ aka gị mbọ m egedege mmadụ tiri m n'aka ego ma isi nne mbọ nke amaka o chara ọnụ udele isi ya amaka obiọma mekwa m isi m chere obiọma ịbịa ka nkwa gị tikibịa ka ị kparịa m abịara m chekwa m iti so jido m gị aka bizo m gara anya bụ isi gị nne ikeji nke ahụ ya adị egwu ọ ga-adị egwu ọmụ na ndị South imecha m isi ma ha mara m ezigbo mma ama m na Ifeọma bụ oge eji emebere nke ha adamazị hụ m o yi ewepụrụ m aka maka ọ mana m ahịa egwuregwu mana m na-adị ka esi chọọ mgbe ọgwụ isi gị were isi gị bụ egwu mana ọkwa otu enene m kewere m isi ọkwa n'ihe taa ama m na ịgba ka ị na-etiro mmadụ n'ite onye imechabe wetenu nyuru ka mmadụ nene isi ka onye na-eme isi abịa emechabago m emecha wetara ego onyo ọmụ mgbe ibi na bụrụ ọmụ nne gị enye ga-agba gị ihe dị n'isi gị ọmụ na-eti gị gbaka ihe ajụ ihe ele gị isi si gị amaka ọsọ enyi ịga ije onye eme ebe mụ na na-eti gị gba ma ihe nne na-ebe gị n'isi si gị bụ egwu eji ọmụ agba gị ihe ibu ibu n'isi nne ihe m kere gị n'isi bụ nne emekọtakwa mma gị na chi gị ọkazọ nke mma n'isi n'ọkazọ gị mma obiọma ngwa asịkọ m iji akpọ gị obiọma ngwa n'ihe igwu ekele eke ngana m alaka ha ụmụ onye ngwa ụmụ onye izu ọgụ amụ nna m bụ onye izu ọgụ naanị nne m na izu ọgụ nne m onye izu ọgụ amụọ m n'ime izu ọgụ obiọma ọbara ha nọcha m n'akwara iwe egede ibi ka ṅụrụ wee too ngwa nne gị nwere ego m biko chee ego m biko eji m ego ha obiọma echi biko echi ndị eji ọkịgwa echi ka
ka nje dọkịta ego na-egbo Maybe go je nwa gị. Ị ga-agakwa na eji m aga Ikeji. Ị ma na Ikeji ga-adị nsọ. nsogbu adịghị ọkwa na ya Bye bye ji ahụ na bye bye. ngwa ụbọchị nta Ikeji a ya adịkwa n'egwu. Ei, Chukwu ahụ izego. God. Ebe ka mmee kisi kiji nara m ndị South ga-abata Ikeji. Ee ka ọ dị. Dị ka mkpọ ọzọ. Ha! Agụshị na mmanya. Ọ dị ka ihe na-atọ ọsa n'ubi ọka. Ee ka ọ dị ka mmee kisi maka dị. Enwere mmiri. Mmiri ga-abụrụ nne mmiri. Nne iwe akụ. Nne ịchọrọ acha n'elu ukwu ndị South m tọrọ atọ m ga-aba ebe a si ebe a wee pụta ndị South akwata ka ọ bụ n'elu ya n'inye mmiri ọ nne mmiri onye ara ọ pụtara ha nke ya Adamazi ị na-atụkwa ndo sọsọ Nne o, nwa mbisi kama o ji anọ nkịtị ka ọ rachawa amụ ya. Hey! Ọkpa ndị azụ bịakwanụ jide na Obiọma na okelichakwanụ ka utu wee na-eche Ikeji. Obiọma, kekwa ihe iyi. Hey! Ịdọka ngwongwo. Ọkụ ma mmụọ nwa ha na-akpọ ngwongwo. Hey! Ka ikpukwa n'isi. Kekwa ihe ikpu n'isi. mgbe ọnwụ na-akọgide ọnụ ga nada piom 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 ihe emechinata ọnụ ga-emechinata ọjọ karị gị makwa na nwaanyị ka ewu Ịdị ka ochie headmiss 1963. Adamazi nwebeghị ime n'isi ruo ha Hapụ m! Hapụcha Obiọma, hapụcha ntụkwasị gị niile. Ọ ma nke ịdọ. Ịjọrọ ajọ njọ. Ịjọrọ ajọ njọ. Hapụchakwa ihe nke ikpu n'isi ma nke ịkwụnyere n'anya. Ịjọka. Na-ejikwa enyo ihu. Ịjọsi alụ. ya gwa m ihe chọrọ m ọgwụ na maya sọrọ achọrọ m gosi be anyị bịa bụ unu iji anọ kparịwa ma ọnụ oge na-agba ka ụka ihe ọ na-agba Nne, enwere a na ị nọ na saịtị. Obiọma, ezigbo enyi m. Ị nawago? Ọ iwe? Amụrụ ụja ndị ekwughị. Nene ihe oyi. Hey! Obiọma ịjọrọ ajọ njọ. Hey! Hapụcha ntụkwasị ịjọka. Ochie headmiss. Isi obodo oyibo bata ị na-achị nwaanyị dị mma ị na-achị ike dị mma ife abụ gaje nwa ṅụrịo oge ike ji abịagodo mmanụ bilie ka nwa ṅụrịo mmadụ n'ụzọ mmafa gosi na ọ bụ onye ebe ọya abalị amụkwa onye m na-ekele nwa bọjetị ọ gị tozie na agbọghọ niile a ọ bụrụ ka obere ife Anyị chetezi mgbe a na-abịa echu ugo mmiri. nwa do gbaghalụ do mana nwata na ama okenye okenye ara ama nwata do gbaghalụ Maazị, ihe nsị ka m gwago bụ na ndị youth na-eche ka ịpụta ka anyị tụrụ gị chairman ODU n'ọdụ mmadụ gị ka anyị chọ. ya bụ ndị youth na-echezi m eche nsogbu adịrọ mmazi oke akpọrọ Onye nsị ka m gwago. imere ọfụma nsogbu adịrọ Maazị, oduku na-eje ọka igwe. o nwere ofe onye anyị chọrọ ije efu n'ọka igwe nke anyị na-ekwu na ọ dịka chọrọ isi anyị bata moto Esi m ozi anọta. ị chọrọ isi anyị ngwa nsogbu adịrọ Maazị, nee egwu mmọnwụ Nkoma
nke ahụ tinye ha na moto gị ka ọ na-akpọ eji m agbalụ gị ike eji egwu mmụọ ma nke ahụ Pelikoma. Tine ga ma ibe Mgbe si n'afọ bụ nwaada ụtọ mmadụ ụtọ. Tine we ga ma ibe na ekwu. Hey, Obia. Hey, ana mano. Obia. maazị tọdụ ka nwoke na nwaanyị edina Oivo. ihe kwu ka a na-eme Oivo. anyị anọ na ọtataluje emeghu na ọnọtaluje anahụ Abi mbe kam ona nka ije dai no ngon. Ne nka Oliver nji mere ga keji. Igwe gị ji egotekwu onye bụ egwu. maazị daalụ ibuwa Oya bale. Ibuwa onye isi pawa ọkwa n'ụwa mpa o ada maazị ọya agbalugo Mana gịnị bụ oke? Mana gịnị bụ nwa anụ adị m ka onye gwara ya tu mmụọ. Ife ka o si ekwu. Ọ gị ya na-eme. Mba bụ nwa. Onye ma onwe ahụ maazị ka Nwata nwaanyị nyere m nwa ahụ nyere anyị egwu. hapụ maka gara ọ na-agbacha. Egwu Pelikoma. Ikeji festival. Iya woni ikeji bai. Hapụ nwa na iya na gba gara. Nwa ahụ maazị na anya ruru ya. Ya ọ na-eme ibe Ọ na-adịsị m ka onye maalụ omenala wee wee. Anya lulu nwa. Ọ ibe chukwu jigozi ya. Ọ ibe chukwu jigozi ya. Onyinye chukwu. Aka ọ dị ya n'ebi anị kwụ ọtọ. Aka olu chukwu. Nne agụ mmanwụ ka abalị tupu anyị iche. Nne m mgbe m na-agafe n'ụlọ mgbe ụtụtụ afụrụ m nnukwu ụgbọala akwụcha na-asị ka ị na-emezi. Ahụrụ m Maazị Ogbuara ụzọ ka ọ na-agwa ndị oyi ya nwoke ụnyaa na nke Madam Fidwell joint na ndị oyi ya nwoke ga-esi South Africa wee bata. Obodo anyị ya bụ na Maazị Ogbuara ụzọ na ndị oyi ya chisatụ ya n'obodo anyị n'afọ. Ihe m na-akọ n'oke elu emecha wee ruo m. Nne, gịnị bụ ihe ahụ ị na-achọ n'oke elu biko gwana anyị? Ndị osi isi obodo oyibo bata ị na-achị n'ụmụanyị dị mma ị na-achị nkiri mmanwụ ife abụ gaje nwa ṅụnio ogige nna dị m sọ na m ga-eje ọsọ mmọnwụ a echi. Oge ji na ị ga-eje. Ichefuziri agba ka na ị ga-eje echi. Nsogbu na nwunye. Echi. Anyị ga. Nsogbu adịrọ. Begwe. Hey, one knot. Ome ka nwoke So n'oge onye iberibe susu mechicha ọnụ na-eke adụcha na-eke unu dị ndị ọsọ mmụọ agbaghị m unu one knot ofu ọkpụ Adamazi. Ọma ndị gị na mma n'ụwa. Onwe gị dị gị na mma. Ọ dị gị na mma ka nsogbu mkpụmkpụ.
ọ dịrị gị na mma ka nsukwu ya suri na-ewere Chinenye ọkwa mụaka oyi maazị Buhari ga-ebu ụzọ ghara nkọ nna gị ka mmụ ga-eji ghara gụ ka m biko ọ bụkwa ike ọ na-achọ ndị dị nji African Queen anakwana m ka ọ chọrọ chọka oyibo ka ọ chọrọ ka ị ga-eme ihe ịdị oji Chineke God ịdị nne ọkụ ka unyi maka ịdị nne maka ịdị ka ntụ ụkọrọ nne nkwa mọ nna bụ unu ọchakọ nwoke ihe mma bụ otu onye ka a ga-ahụta otu onye ga-abịrịrị m leka na-agwa nwa gị nke na-agwa nwa gị otu kedu ebe unu jicha achịpụta ite nwere ọkụ nje gbogbo ị na-akụ egwu igwere ike ịdị na-etipụ ọnụ fụkwa ka ede ka nwa buusu nekwa mbọ mgba agụ n'echicha n'ihu Chineke ịkwadokwana ka m kwuo ihe dị n'obi ka ọ ka be nke nkwụ adagwo ka e wee kwuo Chineke iwe nwekwana mana m na-ekwu ịma na asị na anụ ekwughị na-egbu oke ọha ma na-ekwue anụghụ na-egbu nwata ịjọ na ajọ njọ ịjọ na-eche edo ị na-eri egwu ijekwa na be ndị mmadụ jee ihe ha egwu na be ha Kwanye eziokwu ịchọ ka ịchọ na-ezigbo njọ onweghị iji okwu ada maazị eme hapụ mgbe ka aka ọ gị nọ na-egbu oge mgbe dịka ese nne biko di nwaanyị ihe ndị na-eji iyi egwu ụjọ na-atụ gị ọ bụrụ na ụjọ na-atụ m ihere na-eme m ihe ego na-emekwa n'ogo otu anyị ga-esi wee banyere anyị bịa ebe a nọrọ gị lee ọgwụgwọ ka ihe ọzọ chọrọ ọzọ anyị gị mmanya ihe ahụ aga m aṅụ ma mmanya taa ma anụ ọkụ dị na-enye nwa nwa lụọ ha ncha ka anyị bụbikwu ụlọ ga-abụrụ ofu ihere na-enye m mmiri ọkụ mere oge maka anyị bụ Iya kasih ni biko. Kasih lu ni kena main mak nak kasih nak. Biko. Ya, boleh tak tu? Piano. Beko nak tu. Oh ya ina so. Kamu lonjon nak tu. Odu wene nyo. Ne majiji ne me ka na wali bunu bunu. Kigo. Haska be kene gị na ndị enyi. Ne kenem. Ade mama no ekwesịrị ụnụ bụ ike na mụ na mma jiji tupu egwu ga na nwesị ife ọzọ nsogbu adọ ihe mere na ihe omenụ dị mma mana mụ na ndị enyi nọ n'ime ugbu a o nwebụ obere oriri anyị na-eri aka m asị ka ụnụ bata n'ime mana o nwere ihe mụ na ndị enyi m o nwere obere oriri anyị na-eri ihe mere ụnụ na ụnụ ga-anaba echi ụnụ abịa ka m gbalụ n'Ikeji ọ ya abalị ụnụ
Uche. Biko iya gasịrị m ike. Ka ya gasịrị m ike. Mana ka onye mpesiri ndị ahụ. Jirikwa waya ebe ahụ. Nna. Cambia gazi. Do gasị ike. Ka onye mpesiri ndị ahụ. Maza mo kwa mo. Emalo. Mba. Ya mechiri m ụzọ. Biko. Okay, Uche biko, gasịrị m ike biko. You know? Mechiri m ụzọ ọfụma biko. Isi obodo oyibo bata, ị na-achị ịlụ nwaanyị dị mma, ị na-achị ikiri mmanwụ, ife abụ gaje nwa ṅụrịo, oge ike ji abịagono, ngwanụ bilie ka nwa ṅụrịo. Ihe okoko. Hello, nne. Kegwon kegini. Lotus Wembu. Kegi so lote. Enyi Maazị Ogbu. Yes, Maazị Ogbu alụzọ ezigbo onye nwoke ka ọ bụ. Kegwon kebe na-aga na. Adị m mma o. Ee, Chineke agọziela m taa. Kevi mi go ya mi na wotara m kọkwara m. Ihe ndị ọzọ na-achọ n'uke ka m hụrụ uke anyị. Ụdị anyị azụ. Ije ga-aghọta o. Ije ga-aghọta. Mana mbọsị anụ Ogbu alụzọ si gị bịa na bie that day. Ị bịara anyị chekọtara gị. Onwekwana ihe mee mana m ji abịa taa. Ekwe ngụ nkwa. Ị ga-abịa. Ị na-ekwe m nkwa na ị ga-abịa. M ji abịa. Ka ndị elu mma m ozi. Njesịa. M ji abịa na mgbede. Okay. Ngwana bye bye. Oh. Bye. Hey! Ọkwa ha Obodo oyibo bata, ị na-achị ịlụ nwaanyị dị mma, ị na-achị ikiri mmanwụ, ife abụ gaje nwa ṅụrịo. Ihe nne gere n'akụkụ unu fụkwara Emeka nwamba achị were lechaa m anya wee si na ya fụrụ m n'anya ọ fụrụ m n'anya nke ukwuu. Ifeọma, gị ka ị na-akụ eludo ọ na-eme ka awụ mmadụ? Bi oge echi Ifeọma si oko na anụ na-agụ ya kwụsịrị gbogbo ya mgbede amụ ibi. Ihe na-akọwazi na Emeka bụ mmadụ a na-ebi. Nne anaghị enyewu ọnụ ya akpụ udo. Maazị ike gwụrụ gụ. Nne ka unu na-ebe akwa na nwa ṅụrụ na-azụ ara. Nwoke onye ahụ ibi unu achụkwara onye na-aṅụ ya azụ ahụ. Ihe niile a Chinenye tinyechara n'ahụ ma nke ọ kwanye n'isi ka akwụ na takatoko ma nke o tinyere n'anya ka nwa ifufe mgbaaka na mgbụkwụ ka mba agụ wee dịka nwa pusi ọ dụghị nwoke jụrụ ya ma ọ kpọwara akpọwa ma ọ na-ere ere. Ọhụrụ m ka ọ gwara ihe ọ gwara eburu m isi m kụọ n'ahụ aja ọgwụ ma transfọma ndị ati Joshua ji makụọ ya. Ala na-enye nsogbu. Nneche ka m kọrọ unu ka m gwa unu na ama m na abụ maka akụ mana amara m mma nke ukwuu. Amara m mma nke ukwuu ọ bụ maka Emeka. Jidesikwa Emeka ka gwara gị okwu ike. Tupu iwu a Ihe a na-ebi okwu ọmụmụ ma tinye na Ọkwara oge adịrọzikwere akụkụ. tupu ị nọrọ ebe a agadi nwaanyị bebi ịkara nka n'ịga gọvanọ ya. Onye ga-anụ gị.
chana m ya. Obiọma ngwa gbadonu m na ọnwụ na ụgwụ kasị ihe nwa nne ka ịkwanụ uru chekwanụ maka di nwa ụbọchị agwụkwa ananụ Ike ejikọsikwenụ mkpụrụ abalị na-abụ. abalị na-akọ afọ ọnụ bụ maka m Maazị niile nọ. Ọ bụrụ gị nwe onye bịa na be m ụnyaahụ gị na ndị ọyị gị ha nwanụ nụ ọha ndị azụ a sịkwa na ala ndị ụka na-ebido n'ikwe mana nke unu bidoro n'olili ihe na-emedukwu unu n'anya alụ ọ dị egwu Odogwu gbara m okwu n'eze gbaa m okwu n'eze gbam ebe a ngwa gị na azụtụ ngwa ego siwe dị mba ose ọgana bụ ka enyi gị na nsogbu adịghị ọ na-echugo mmiri naban ka awụwa naban ka awụwa naban gawanụ ka anyị saa ahụ gawanụ unu echugo mmiri na ọdị nga saa ahụ na-ekezi anya gị osisi mmadụ gụọ mkpụrụ ọkụ n'ugbo gị o nwere ihe mere ikwu otu nsogbu adịrọ ọkwụghị ma onye a ọ n'ịmara ya ihe mere na afọ ya bụ oke ejigbote enyi m nwoke mụ na ya so wee si Johannesburg na South Africa webata ebe aka mụ na ya nọ o tego nji agwa maka ike eji anyị ya wee si na nke ahụ a nọ eso mana ka mụ na ya nọzi o nwekwara ihe ọ na-agwa m maka gị ọ na-ekwu na si nji o ji efụcha gị ma hazi na kpụrụ ọfụma ọ lahụ ụlọ hazi na enweghị egbochi anyị ya nọ ya amasị ya ma ọ na gị na dobe na mma emere ife gebe nsogbu adịrị ọ bụghị meghe n'ọkpa ebe aja mkpoto mgbada aja mkpụrụ na-atụ ha na-akwa ebe bụ mkpotu aja mkpụrụ mgbe ụba anyị ọkamọnwụ bụ nsa mana ọ nwere ike ilota aja mkpụrụ mma na ha na-eme otu a ọmalịcha m anyị ga-afụli famili ngwa nsogbu adịghị ya mana ihe so ndị ọya ego were gaba nke a hapụzi amaghị na anyị chekwa ka ha aga ama na ị ya abịa n'mmanwụ tata ebe aja mkpoto mana ihe mere pụta na mgbede a bịa na nke kpana fidwel anyị ya na-ebe ama ọkụ ha n'elekere isii mgbọrọ ọmalịcha kaba ahụ bịa ka anyị kwuo ebe ọbụla ọ gị na-ebe gị nwatakịrị asị ma na South
Ogbuala ụzọ. Ọ gịdị gị ha. Gịla so ma na south. Mom, esuge. Mama funke. Nga afa mara ka afa arụsị. ka ha mee ka anyị mara ọ pụtara na ha amaghị na ihe ahụ na-agụ ha na anyị chọchụkwurie nne hapụgodu Chinenye Ogechi ama m na nwe ebe ha ji asa eje mana ịmaka tụrụ m n'anya ị hụkwara ada maazị na-eme ka nwoke ọ na-ejijọ na-eche ka nwoke nwata sapụrụ n'ahụ nwata dịgodo oke ihe jikwa na-ete ire onwe gị ya na-eji ete ire onwe gị ịma na o weziga na ọ na-eme ka nwoke ịghara isi aja ezo ada izu ọgụ adakwu na ọzọ ya ewenikwe onye a ịsachara ụkwụ wee bịa ebe ịma ihe mere gị na ozugbo n'ọnọdụ gị biko kunye were ọ ka nọrụrụ gị ị na-anụ ihe m ka na-akpọpụ m imi ị ka ya emecha kpọpụ ụmụ anya kpọpụ ụmụ ntị kpọpụ ụmụ ọnụ dedenu gị iji onwe gị atịrị adamazị ndị ọ gịtụrụ gị aka ị ka na-atakọtụ mmanụ aka isi nka Chinenye mere m ndị na-ekwu maka ya karị na akarị Chinenye hapụgodu na mụnwa bụ akpa mana m ka gị mma obiọma ka gị mma legodu ka a na-eji maka isi obodo oyibo bata ị na-achọ ịlụ nwaanyị dị mma ị na-achọ ike dị mma ife abụ gaje nwa aṅụrị oge ike ji abịagodo mgbanụ bido ka nwa aṅụrị ihe okoko Obiọma mba akarazo ahụ dị mmụọ akarazo ndị ihe ọwụ mgbe ọwụ na ị na-akwụchigharịrị mmadụ ụzọ ka na-ego onye amụ ibi ị na-ajụ m ego m na-ewudo ihe ama ego ha ejigharị na-aga n'ụzọ 100 naira m nye m ya maka 100 sọtụ 100 naira ka iji akwụchigharị n'ụzọ ịkpọ 100 naira m sọsọ nye m ya ịracha onye akwụna ọwụwe ya aja n'elu echi amụcha eke nye m ego ekwe ihe na-emebugharị m n'iro echi na-enye gị ego biko Obiọma ngwa mkpatawo ntụkọkọ mana onye akwụghị n'ibe ngwa echi ya na-akpụ ya latest fashion na Ikeji ihe ndị oyibo na latest fashion ọ ihe na-ewu na Ikeji ofu ihe ntị ihe na-akpụ ya bomb shot ya hụrụ ndị niile ya nọtara n'aka ha ya adị Obiọma ịma na iwepụnata ihe ị na-ada akwụnye n'anya na mba agụ nche na-ahụ ọdụwago ọhọzie isi ochie Hedmis 1963 ebu na-abịa ebe ihe awụ isi Chinenye mere m ka m were maa ezigbo mma na Ikeji Obiọma nke izi siu ndị kọtụma ihe a na-akpọ ya canvas asọ ya ka eji agba ọsọ ma ọ bụ Ikeji were egba ọsọ ma wonwo na-abịa ma aja mkpoto na-abịa iwere ihe na-agba biko bịa iwere na-agba gbakarịa nwa abụrụja wonwo gbakarịa ojiọnụ na aja mkpoto emego iwe wena gị kwabagwara m gị ọsọ ha mkwụọ ị na-agba ịgbasịzi aka mma na ma ya aha gị Aunty Obinna nekwa mi kpọnsu Aunty Obinna nekwa mi kpọnsu Aunty Obinna nekwa mi kpọnsu mani bụ nne ewu ama ka ị na-agba chere ebe nye m ego m ọ na-egokwa asị gị echi enye gị ọkwa bụ ana gị egwu ka ihe ya emezikwa nnukwu ọ bụ na echi ka m fịọrọ ofu nwachi kọtụba
elu echi ọ na ijinu be mmadụ ụgwọ mbụ ọ na ka esi eji hapụ maka obiọma nye m ego onye nzuzu ya ka m were apịa ọgụ ọnụ ya nsu m ụkwụ nsu mma ha kwuru ya fanye ọgụ ọnụ onye ala elu echi ọ bụrụ nyere m 100 naira m mfịalụkwa nke ọzọ anụ ọfịa ị na-egosi kọtụma mana iji 100 elu echi ọ bụ nyere m 100 naira mfịalụkwa nke ọzọ isi ọzọ mana onye tọrọ tụ hapụ isi ya azọ gara enweghị n'isi ị na-achọ ikiri mmanwụ ife abụ gaje nwa nwụnio oge ike eji abịagono mgbanụ bilie ka nwa nwụnio ihe okoko obiọma mba akarazi ahụ akarazi ndị ihe ọwụ mgbe ọwụ na ị na-akwụchigharịrị mmadụ ụzọ ka na-ego onye amụ ibi ị na-ajụ m ego m na-ewudi ihe ama ego ha ejigara na-aga n'ụzọ 100 naira m nye m ya maka 100 sọtụ 100 a ka iji akwụchigharị n'ụzọ ịkpọ 100 naira m sọsọ ịkpọ 100 naira m sọsọ nye m ya ịracha onye akwụna ọwụwe ya aja n'ikwu elu echi amụcha eke nye m ego ekweghị na-emebugharị m n'iro echi na-enye gị ego biko obiọma ngwa mpatawo ntụkọkọ mana onye akwụrụ n'ibe ngwa echi ihe a na-akpụ ya latest fashion bụ Ikeji ihe ndị oyibo na-akpọ latest fashion ọ ihe na-ewu na Ikeji ofu ihe ntị ihe a na-akpọ bomb shot ya hụrụ ndị niile ya natara na aka ha ya adị obiọma mma na iwepụnata ihe ị na-ada akwụnye n'anya ya na mba agụ nche na ahụ adụwago ọhọzie isi ochie hedmis 1963 ebu na-abịa ebe ihe awụ isi Chinenye mere m ka m were maa ezigbo mma na Ikeji obiọma nke yizi siu ndị kọtụma ihe a na-akpọ ya canvas asọ ya ka eji agba ọsọ ma ọ bụ Ikeji were gba ọsọ ma wonwo na-abịa ma aja mkpoto na-abịa were ihe na-agba biko bịa iwere na-agba ịgbakarịa nwa ọbụrụja wonwo gbakarịa ojiọnụ na aja mkpoto ego iwe wena gị kwabagwọrụ gị ọsọ ha m kụọ ị na-agba ịgbasịzi aka mma na ma ya aha gị Aunty Obinna nekwa m ịkpọ nsu Aunty Obinna nekwa m ịkpọ nsu Aunty Obinna nekwa m ịkpọ nsu onye bụ nne ewu ama ka ị na-agba chere ebe a nye m ego m ole ego kwa nsị ga-echi enye gị ọkwa bana gị egwu ka ihe ya emezikwa nnukwu ọ bụ na echi ka m fịọrọ ofu nwachi kọtụba elu echi ọ na ijinu be mmadụ ụgwọ mbụ ọ na ka esi eji hapụ maka obiọma nye m ego onye nzuzu ya ka m were apịa ọgụ ọnụ ya nsu m ụkwụ nsu mma ha kwuru ya fanye ọgụ ọnụ onye ala elu echi ọ bụrụ nyere m 100 naira m mfịalụkwa nke ọzọ anụ ọfịa ị na-egosi kọtụma mana iji 100 elu echi ọ bụ nyere m 100 naira mfịalụkwa nke ọzọ isi obodo oyibo bata ọha ndị azụ bịa ụmụazị a unu abịa uru m ọnụ ka isi mee ya bụ ihe ka m si mee ngono Adamazi kedu ka enyi ogbuoro ụzọ ha Chineke nwoke chara akwụ nwoke gbara agba nwoke chara acha kwesịrị ịbụ nke m jụọ ma ọ ga-hapụ anyị ka isi mee ya agụ na-eche agụ ebu m oke ebube unu anaghị ahụ ya Gịnị nwa ebube gị? Nne biko gwanụ m. ebube m ugwu m
ana m ebu onwe m ọhụma ịhụra ka ihu na-achọ na Ukenu si wee bịa dọrọ m n'ụkwụ nzodo ya ụkwụ. Hei Adamazi nne ọ ga-echi na Ifeọma hapụ na onye a gwara m na ụtọ ọwụ na nwata ji gbawa udene oke ọha pịrị ya. Kedu ka Adamazi na-eme ka nwoke ka enye gwuwara ụzọ jiri ghara ya hapụ anyị esi na ọgwụ adịghị ya ọgwụ dụrụ ya. ha ka imetụ m aka na zanga ọwụ maka nwoke ahụ na-eme n'ụka ya ka nwoke ahụ jiri laiki ya m ka ngwa unu nke wu eziokwu wụ na m na-ebu onwe m ọhụma adịghị m ejebe ndị mmadụ eje enyo ha n'ụzọ. Ada gịnị ka ime inu asụsụrụ gị metipụga ọnụ ịma na ata agwa m obi agba nwata na nsịkọ. Adamazi biko hapụgodo egwuregwu ka ọ dịgodo otu a chịpụ egwuregwu gwa anyị ka isi eme ya gwa m ihe ị mere ka m mara o gwuchala gwa anyị ka udochi ya. Nne mmadụ dị mma ị na-ehu amụ ya anya ezigbo na-amụ gị anya ezigbo ka ị marụ na ije anwụ ọgwụ esiri onye amụ ibi. Nke a pụtakwanụ gịnị? Nne na ụnụ mkpụrụ ụdara ka eke unu ha biko nọrụ n'ebe a zuzu ya kwugheriwe aka m agba mụ na ọmalịcha m nwoke mara mma topu na-acha ntutu ya na-eji mụ na ya kara agba ka nje hụ ya. Ọ sị nọ ndụ tuzidu gị mechie ọnụ a sị na-ebe nwa mkpi nọ ka amụ ya na anụ. Nne nke ikpu n'isi ka gaba ahụ adọkwaghị nke a na okwu ndị otu gị gara onye ncha mmadụ anaghị asị na ebe n'ebe gwuru ya n'iyi maka eji asị ya gosi na ọkara n'ụzọ asị na o nwee ndị na-eme weta ike wechalụ m ọkụ na moto ikecha ọkụ na moto ihe ike mebụ ibikwe nkịta nwetụ ice block wee daa ya n'ike daa ya ka o jee ike ka nne m ọ kpara bụ n'oge ahụ
Ee, oke nwa m. Mama. Ịhụna na ihe m ji si na achọ m onye Igbo. Ịhụna na onwe ka a ga-esi ree onye ahụ n'asụsụ Igbo. Mmadụ afọ niile ya na oge ọ ka ọkụkọ Igbo. Ọ na-asụ Igbo na-eme Igbo. Ọkụkọ Igbo bi na-ere ya enweghị ndị mecha ga-emegoro ya. Ụdụ nwa afọ Igbo chara acha. Nnọọ. Ee, ngwa na-asị na ụkwara na aka ma ọnụ egbere nwa ka na-etụkwa ya n'ọnụ. Onye nekwa ya n'ọnụ kụwachara m ka bụ ihe na-eyi. Papa, mama, ka mgbakọrọ unu onye ọ bụ ụbọchị na otugo mmuvuru na na-atụ anya sikere ebe m nọ eri ya bụ mana ebe m jere bụ izu ọgụ ịmana agwara m na ngwe ndị mụ na ba na-emekọ ibe n'obodo oyibo bụ ndị arọ ndị izu ọgụ so na nwatakịrị na bụ onye arọ ndị izu ọgụ ka ọ bụ afịa bụ nwadị ụtọ Adamaazị and enenesi m ebe niile m nenesi na ala Igbo niile anụma ọ bụrụ na ọnyanwa bụ onye dị mma ọ dịkwụkwọ m mma ọ dịkwa gị mara ọ dịkara m onye ọ bụ onye m chọrọ ịnụ nso na asị m ka mkpọrọ ya bịa ka unu fụ ya mama soro m wee blesie ya ọ dị mma nna m Oke nwa m imezuo nnọọ nwa m lụtara m achara ugo nnọọ ijedere ọhụ mma a sị m na ibigobere aka ibere aka gaje mkpa nwadụ ụtọ bụ ma nye nwa na-ebe nke nwa maka nne m sịrị ya bara bụ mba aha m bụ nwadụ ụtọ a na-etu m Adamaazị ọdịcha Adamaazị ọbịa ha na-aza m na-aza ha bụ ndị izu ya ọ bụ eziokwu ndị ọrụ ndị izu ọgụ na-akarị maazụ onye ji mara ha mana ha mara ọgụ mana ha na-emekọ ihe anyị na-eje eje na ha bụrụ ndị izu ọgụ n'ihe eme chọọ ndị izu ọgụ n'ihe eme na ịkọkwa na ọhụikiri Adamu nnekwe na ebe nkuru na-arụ ndị izu ọgụ esi m ndị ogbu onye ọma ndị bụ uche n'akụkụ uwe ndị ogbo ya ma mara ndị ogbo ya ma ọgụma were ga-ahụ ndị ka edi emesi nwa ndị na-emechi ihe ike were ga-ahụ dịka fesbuk izu ọgụ na ndị ọzọ ndị otu ha ngwa gana n'akụkụ uwe were ọ bụ ndị gana esi m ngwuru ndị be Eneka ụwa sọ mma ịdị ka m chọrọ ndị ọwa nne m nọ nwanyị iwu ya m na-ekwu na ọ dụghị mma ka mmadụ na-eme gị arụ mme adịka na-ekene mụ akwado bụfebia n'ije ọgọ be ndị izu ọgụ na ihe eme mụ na ha mendere ihe ndị ihe na-epi iz festu izu ọgụ na mmanwe ya na-eku ihe ka nkụ ya na iyi ya gba ọkụ m mgbe ọ gbara ahụ ọmụ mgbe enu bụ n'ọsa mgbe ezi kata n'ukwu ụkwa mgbe anyị na-eyi ụzọ egwe oyi osikwu ike atọ iyi agba ọkụ mụ na ha ji eji ndị ba gọọmenti ya gbanwe ha notis ya anyị liftaship anyị na onye ka o setụrụ m isi awa wee chiri iyi agba ọkụ m bịa kara maka na osikwu ike atọ iyi agba ọkụ kwụdana ihe sikwa ike atọ iyi agba ọkụ ihe sikwa ike atọ iyi agba ọkụ ya gbọkọ mpatara onye ka ọ batara ya gbọkọ m mfụta onye mpa ya okere m tinye na afọ eje mpa ọ na-akpọzi wakisi ma ndị ụka ugwu wakisi ma ndị ụka ugwu n'ọsa eruo m wee mma ha eji abụọ ọgwụrụ ndị stọk ha bụ ayọn mụnwa anyị kwụ awa bụ igwe ayọn bụ igwe edoro mụ ga-eji ọgwụgwọ a ga-eto ofe pe ma erie m racha m n'ụwa rie a na-ekewa okpokpo eze duọma mma na anụ ekwe a na-ekewa okpokpo eze duọma mma na ama okwe waji beji otu ugboro gbaji ụlọ ya aka ekene ngụ gwabie ndị mụ
ya na-akpatara mbe m ga na-enye m ihe na-eri nke nwa chọgbu ọkụ ebe a na-akpọ nke a tax free tax gị tax free a na-ege na tax free n'ebe ọzọ kụdoro m gide ihe mere ya na ọ nke na-acha m obi ọkụ ka nna nna ọ maka ka esokwu nkịta ma n'igbe okwu ihe na-ekwesịrị ime dịka nwa okorobịa iwe wetegara imegara anyị ihe ncha anyị ihe n'ụwa nwaanyị mechie ihe na-eme nwaanyị bee akwụkwọ mepiete o dokwuru ya na enweghị ọzọ ọgwụzọ enweghị ije ụgwọ mụ na-ekene Chineke maka na o ego na-ekweta na ọ ga-adị mba maka ihe niile mere be m nwa na mkpụrụ abanye onye ihe ọzọ dokwuru ma ya bụ na asị shemezikwu osu ya bụ na amaba oshi Igbo na-atịghị ndị shino na akwa ihe eji achọ mma ọ bụrụ bụ na mma arụọ ya bụ na echere m na ihe ochezo kịta nwa bụ ihe ọgwụ ọzọ kịta bụ na ege eji wezi echiche ka ga-echi mee ka igbido ebe ọkwụ nọ ebe chike na akpatakarị ihe ọma anyị na anyị ji eme ikuku mba n'ụwa nere nna m ama m mgbe ọ ga-adịghị mma n'obodo ka bido ebe a papa ibe dị n'ime bụ na ana m ene anya na ọnwa anụ anyị na-abanye na nga agbagobe ị na-eche gị eke m si eche ọnwa na ọnwa nke je ka afọ ọnwa anụ anyị na-abanye na ịwa anyị ga-akwado endere na ịwara ọmụma ị ga-edu nwunye gị na ọkwa ya bụ ebe okwu si n'ike bikos na asị m na m ga-akpọ gị ka mụ na ya karịa maka ya iwu mere bụ na mmedu nwe wee gana nka mmedu ịma na o nwere mụ na ya na-agwụghị oredi mama funke and mụ na ya na-abịa n'ụlọ bido na ofu nwe ofu adres so na echesi m si na ọ ga-esikwa n'ike ndulu adamazi wee gbagobe ọ ga-akọs a big war ọ dawa ọgụ ọ ga-ada ọgụ nnukwu ọgụ ada so na ana m echesi na ibe m ga-eme bụ na m ga-agbagobegoro sọsọ m lụọ nwee ike wee hazie zọpụtagoro isi onwe m n'aka funke nzọpụtazi isi onwe m onye zielu m efere nwee ike wee bịazie kpọrọ nwunye m mmadụ mmazi maka na ihe jikwa wee so ya nọkwa m na ndị a na-ebu mmadụ anụ na ochukwu ike mba nwa ya m chọkwa ya gbafu ụmụ nwaanyị ndị ahụ agbagbuo ya m ka achọrọ nkwa nka kpaa ndị nwa n'isiokwu a chaa ọkwa na ofu ndị ọmụcha bụ ụfọ gị ma apafụkwana ya ọfọ fotufu nata ọ bụrụ bụ na ọkarị mma mana ihe na-ajụkwana bụ nnekwe na mgbe ọ dị ka kịta nwa ka ọwa anyị na-atụkara ya na ụdị ya nwere ike eme ya ọzọ ka ibe dị bụ na yes emego m etigo mana anyị etigo akwụkwọ gbasara resident permit application yes resident permit application ada maazi and na application anwa na sometimes o nwere ike iru ofu arọ so na na-eme anya na mmụọ ebe akpọrọ ya ga-abụ just ebe ofu arọ anọ so na ife dị n'ime bụ na ọ ga-anọ ọma ọ ga-anọ ama m na ị ga-enete ya anya ọfụma ọ ga-anọ after that one year ahụ mbeze mgbe kpọrọ ya onye nwere phone my business partner na South Africa. Ọ gwara m gị maka ya ọmalịcha bụ ịkara kwenyeza ịma na ọnwụnwa ihe dị mkpa o ji ịgwago ọ ma ngozi ọkpọ ozu ọkpọ m na ọbụna otu onye nwetara m na ọkpọ nwa ga-abụchi ezi ya azụ ọmalịcha makwa ịfụ ijekwa ịnya ka m ukwu ahụ egbugo m ụlọ ga ji ya sazi aka nke oge akwa ọ dị m nnọọ ka m bilezie nnọọ ga-emekwa
Sam, Hi. Yes, I'm sorry, but I was with my family. I mean, I couldn't have talked. We were in a little meeting. Fine. Just take it easy. Take it easy. Calm down. You don't need to raise your voice. Take it easy. Okay, you know what? I've heard you, ma. Yes, ma. Take it easy. I mean, it hasn't gotten to that extent yet. Take it easy. Fine. I'll call you. I'll call you like in less than 1 hour. Before I go and try the guy meeting. agụkwana m na-esi ihu m ka ihe na-emenụ ọgụnụ ị ga-anwekwanụ ebe ị nọ na-echegbu onwe gị agwa na ihe o nọrọ ọ tọwọrọ na oge chibiko nekwe m biko nke asịrị adịkwa ahụ m chachacha ike asịrị adịkwa ahụ m ọ gị nọ nnenu m anya ọfụma nnụnụ ike eji ekwote na kofere ahụhụ m dị naija afọzikwa nke saut hei onwe ka ọ dị onye ọka ị na-esogburu onwe gị atị n'ugo gbuzuo shake igbuzubegwu isemebuzube nene nwa dị ụtọ nwa nyaahụ nwa m mụrụ amụ hei chineke ọka ime ka gburu kazikwa mma o Chinachọkwa na ịmụ aka ekpe na nka nne isi ama ama aka ekpe na nka n'ụdị gịnịzi n'enu m anya nụ meterubeghi n'ụdị mụ na gị ọbụghị ọgbọ meterubeghi n'ụdị ya sị n'ime aka ekpe na nka ejikwa m maka ike eji a ije ga-achụta di ka enyi m nwaanyị obiọma anabaghị arụ ọ bụ na agharị hapụ ya naba enyi m nwaanyị ahụ emere m ya ahụ n'isi ọ ga-agba arụkwara m Sobadra, no problem. Sobadra. Sambata ichibunta. Kekene men. Asina dama zesugoro ndi south na wasa. Most yes in south. Also he wants to what's our mom. I just get my yoga badanazi. Ado bodo ibom. Adam bute adam gejinen subuna South Africa. Yeah. Nigeria is not going to be able Hey, monitor. Hello, ma John no na bani nyaho. Ebe nwanyi o ji ogwu n'ejitogo. Wetu na emu odiko ya. Oh, Tom, ibiakwa. Inesi manya otu ande na ahụ. Ọ dị ka onwe onye nwanyi mụrụ n'afọ ga-eji m otu anọ na wee melody bie. Tom, ịma na ọsọsọ gwa ka nwa ka ọngụ a ga-ejizi m wee mere odibo yi ha chukwu akwakwa n'ihe ọjọọ ọmalịcha m nwaanyị ahụ hụrụ na nrọ ahụ ọwụkwahụ m mana ihe m na-ekwu ka ị na-ekpesi ekpere ike na-agụ akwụkwọ nsọ gị buru nnọọ baịbụl go n'ahụ ụtọ m Adam bute ego m ị na-eko m ife na-ada ka isi adrọpụ dị igbo gaa na eko m isi agbaligo m ụtọ m ọmalịcha m anyị igbo
ụwa na-amụ nna m ndị ogbo onye ọma ogbo amụ nna m ka eme m na m ama nsọ Igbo ọhụma okwukwakwa ọzọ emefe mere otu isi asụ Igbo ọ na ifugo ose atọ mere South Africa here we come ada nnekwu m ada ọmalịcha m ụtọ m na-achọbịa n'ibe onye gosiri gị ụzọ ọmalịcha m na ndị ogbo onye ọma be anyị Chinenye nke afọ bịa na-enyo go na maazị Ogbuwara ụzọ na be ya yes elotego m Chinenye nneke ka ime iwetị gị bịa fụ anyị you're welcome no nne biko kwukwa ihe ị kwuru ịbịa gwa m ekete ekwupụ ike nne nke ibu bịa mma asị m Adamazi Ehunga na-enwe ara na-awụ onwe ya kwa ahụ ọmụma ewo a na-ebirokwa ya nwa Nọvemba Adamazi Ehunga wepụrụ akpa nwa ya n'ime osiri na ahụ ise gara aga Eleka ụwa na-agụla efe onwunwo mma ya wa ajọ mmadụ mma ya na-ata ahụ ụzọ na bịa nya isi ndị ogbo onye ọma wee pịla ọnụ ka nkakwu wee sili wee bịaba ịbịapụta m ọnụ Chinenye ọngụ ka epilepụ nwa gbu nna gị ọngụ ma nwesa gị iwe maka na asịrị gị onweghị isi chacha Chinenye ya ka ị na-ebo m ebe ebu nwa mmadụ eje eteka Chinenye ị nwee ihe ị nwere ikwu n'okwu a maka aghọta m ihe unu na-ekwu chachakwa ọ na-awụ akpụọ isi akpụ ahụ ọnụ ubejie dụwara ụgụ mma ihe niile ọ na-ekwu onwere olime ọnụ ha ncha niile wasị ịma na asị na osisi ọwụna nọtiri ụzọ na-ada ebu apa mma Chinenye ebe ka mgbe ka si wee bịa ebe a ọmalịcha m ndị ogbo onye ọma baghị ebe ahụ ka o si bịa isi n'afọ gị bụ Chinenye ka ekwensu na-enye gee m ntị na i were rapụ arụ ndị iso ebe ebe a ịbịakọla anyị ife otu a unu ga-esi wee na-aga ya eri na-achọ ebe unu ga-etisa the plans have failed na ndị na-ekwu na ọma ngalị gị ife nna achịkwu gị na bụrụ tupu mmepe anya m na ya bụrụ na ifugo hi ya gosi ọ bụ na ifuro m ga-adọlisi gị adọli emefe bụ ndọlie gị ka akpọfu onye ọzọ bịa Chinenye ga na-echi gị na nne di m na nna di m nọ n'ibe m gara ịdọwa gị ọnụ tiri gị gwa abacha Chinenye ifuro ka ọ dị ka bụrụ ụja ndị ekwuru onye anụ ọfịa ọmalịcha m
n'abalị ụnyaahụ. Nlọ. Nlọ. Mana kekwan ka isi wee malụ? Anụ m mgbe iti mkpu manie na bed. Ụtọ m. Isi ọ dị nnọọ ka imeghere ụdị alụ, isi ọ dị sịrị ka jụọ m ife ọ bụ. Ịgba m nnọọ nkịtị. Nwancha m onwe ya. Anọkwa m ụlọ nke m. Ọ mgbe m na-ekpe ekpere ka iti mkpu manie. Ịma na m ama mmanye na ekpere. Ogenekwa. Onye wu Funke? Yeah, Funke bụ my client mụ na ya na-abụ na-emekọ na South Africa. Client kwa. O, ọmalịcha m, asị na-adị nnọọ mma n'oyibo. Ụtọ m, ka evi mere na-eme na mma asị legasị. Ihe mma bụ na gị jisi ike na ekpere. Ịma aga na-ekpe nna mana ị ga-esikwa m na-ekpe ma bịa nso tie m ọnụ. Ị ga-eso m na-ekpe, ọ bụrụ ọzọ m na-ekpe kpoo. Biko nye m. Isomali na azụzụ na azụ. Ị mara na onye nwere dị oji anaghị adị mma iji mmiri nkịtị wee gwa azụ ọmalịcha m onye ketara ukwu onye amụ ibi n'oke ji anụ ọkụ ya. Ọmalịcha atụrụ ilu ka ọ gba ofekegharị. Onye atụrụ ilu kọwalụ ya ịma na ego eji nne ya na n'ọhịa. Ọmalịcha imi nkụta dị mbụ ajụ oyi ma ọ gụrụ apụ. Ọmalịcha mma nwesatụ gị iwe maka ihe eji ejekwu nwaanyị ahụ ime awụhụ ka ọ mụọ ejima mana ka obi dị ya ụtọ. Otu eri na nka mmadụ gbajọ onye m ya na mgbe ọbụla m bịa gbajọ onye ka m tie gị mmanwụ. This time around you went to Nigeria. You stayed very long ago. You hardly call me on phone. Even when I call you, you will not pick your call. You will be giving me excuses. Why you are this, you are busy, you are that. Kilo dinner. Come on, baby. I'm sorry, okay? I mean, what matters now is that I'm here for you now, okay? And that counts. I'm sorry. But what is it that you were doing in Nigeria that you hardly call me on phone? Come on, baby. You know how it is in Nigeria. When you go to Nigeria like this, there will be a lot of people coming from different places to visit you from morning till night. There will be a lot of invitations. People will come from... And again, I told you I had this project going on. I told you I was building my house, so those things took my time. Even sometimes when you want to travel from one place that is supposed to take you like 30 minutes, you might end up traveling for 2 hours in Nigeria. You know how it is now. You're Nigerian now. I mean, I shouldn't be telling you all these things. Show more reason why I hate you. Show more reason why I hate you, Okesuku. You know how to lie. In fact, you lie big lie like trailer. If I talk now, you will say, Funke, this Yoruba girl is nagging too much. Funke, I said I'm sorry. Okay? I'm sorry for crying out loud. I'm sorry. Let me kiss you.
John, leave me, John. Come on, baby, I'm sorry. Oh, Don't be like so this, you think Funke is a small girl? Eh? You think I don't know all those things you were doing in Nigeria? I'm a fine boy, I'm a big boy. I know. I am sorry, okay? Leave me, John. Come on now, don't be like this, huh? Leave me. But okay, let me give you that massage to give you that massage to give you that something to realize that. Leave me, John. Come on now, baby. I beg you. Stop deceiving Alright, me. let me give you that to your favorite massage and I'm gonna give you your leg, okay? Come on now, don't Stop be like bribing me, oh. Stop bribing me. I know all those things, so I am not a small girl. Come on, I'm not saying who says you're a small girl. Bring your leg, let me just come on. I know you like it. Hey, sweetie, you shouldn't be angry. Your face is not good when you're angry. It's good when you smile. See how you look? You look so good, baby. You like it? Yes, I know you like it. Let me kiss your head. How come sweetie. Sweetie me, oh. Yeah, I know. But after doing it, you will do my own. You know the one I like. You know the. Don't you trust me again? I It's trust you. Funke. I trust in my baby. Yeah, I Come know on. you missed it. How come Really? What? Ah! Ah! Okay. Okay. Did you see my... What are you doing with my phone? Huh? Who is Adonis? That has not answered my question. What are you doing with my phone? Okisuku. You slapped me. Stop me again. You slapped me again. What? God, you slapped me, huh? Again, I will- Nonsense. Try it again. I will- you see what I'll do to you. Let me see you on my phone again. Nonsense. Boy, oh, you. Oh, see, the next time.